welcome to my YouTube channel. Igbo ndị ọma njem ọ na-ekele m unu. Igbo ndị nje agala, Igbo ndị nje ego. Welcome. Tata anyị ga-ele anya n'egwu Igbo echefughị echefu. Akụkọ n'egwu Igbo nne na nna anyị ha bụ echefughị echefu. Anyị chọrọ iloti ya n'ụbọchị taa. Ngwa gee ntị ka anyị bido. Gịnị mere nwaliga? Nwaliga o nwaliga, ụkwa dagburu nwaliga. Nwaliga o nwaliga, gịnị mere ụkwa ahụ? Nwaliga o nwaliga, na mkpa mawarụkwa n'ụkwa dagburu nwaliga. Nwaliga o nwaliga, gịnị mere mkpara ahụ? Nwaliga o nwaliga, na akịka tara mkpa na mkpa mawarụkwa n'ụkwa dagburu nwaliga. Nwaliga o nwaliga, gịnị mere akịka ahụ? Nwaliga o nwaliga, n'ọkụkọ tara akịka na akịka tara mkpa na mkpa mawarụkwa n'ụkwa dagburu nwaliga. Nwaliga o nwaliga, gịnị mere ọkụkọ ahụ? Nwaliga o nwaliga, n'ọkụkọ tara akịka na akịka tara mkpa na mkpa mawarụkwa n'ụkwa dagburu nwaliga. Nwaliga o nwaliga, nwaliga, gịnị mere egbe ahụ? Nwaliga o nwaliga, na egbe gburu egbe na egbe gburu ọkụkọ n'ọkụkọ tara akịka na akịka tara mkpa na mkpa mawarụkwa n'ụkwa dagburu nwaliga. Nwaliga o nwaliga, gịnị mere egbe ahụ? Nwaliga o nwaliga, n'ụzụ gburu egbe na egbe gburu egbe na egbe gburu ọkụkọ n'ọkụkọ tara akịka na akịka tara mkpa na mkpa mawarụkwa n'ụkwa dagburu nwaliga. Nwaliga o nwaliga, gịnị mere ụzọ ahụ? Nwaliga o nwaliga, na ụzụ gburu egbe na egbe gburu egbe na egbe gburu ọkụkọ n'ọkụkọ tara akịka na akịka tara mkpa na mkpa mawarụkwa n'ụkwa dagburu nwaliga. Nwaliga o nwaliga, gịnị mere ọkpụ ụzụ ahụ? Nwaliga o nwaliga, na Chukwu mere ụzụ na ụzụ mere egbe na egbe gburu egbe na egbe gburu ọkụkọ n'ọkụkọ tara akịka na akịka tara mkpa na mkpa mawarụkwa n'ụkwa dagburu nwaliga. Nwaliga o nwaliga, gịnị mere Chukwu ahụ? Nwaliga o nwaliga, na Chukwu bụ Chukwu na Chukwu mere ụzụ na ụzụ gburu egbe na egbe gburu egbe na egbe gburu ọkụkọ n'ọkụkọ tara akịka na akịka tara mkpa na mkpa mawarụkwa n'ụkwa dagburu nwaliga. Nwaliga o nwaliga, gịnị mere Chukwu ahụ? Nwaliga o nwaliga, na Chukwu bụ Chukwu na Chukwu mere ụzụ na ụzụ gburu egbe na egbe gburu egbe na egbe gburu ọkụkọ n'ọkụkọ tara akịka na akịka tara mkpa na mkpa mawarụkwa n'ụkwa dagburu nwaliga. Nwaliga o nwaliga. Thank you for being with us. Ọ bụ na egwu a masịrị gị, ngwa pinye aka subscribe, nye ndị enyi gị ka ha soro gị kirie. Ngwa lepụ anya na next video. Thank you for being with us. Daalụ rinne, ka emesịa. Bye.